Ụfọdụ ụmụ akwụkwọ bụ ndị na-agụ akwụkwọ kọleji n'Awka ekenego ọchịchị nọ tata na Anambra Steeti, Gọvanọ Chukwuma Soludo, maka ime ka ịgụ akwụkwọ bụrụ n'efu na Anambra Steeti. Ụmụ akwụkwọ anụnwa mere ka amata na nke a bụ ibupụ oke ibu arọ bụ nke dịrị nne na nna ha, bụ ndị ọ na-ahịa arụ nakwa ndị na-ekuchi ọsụsọ ịkwụrụ ha ụgwọ akwụkwọ. Ka anyị kpọbata Chukwuemeka Modilim ka onye anyị akụkọ a n'ozuzu oke. Otu onye n'ime ụmụ akwụkwọ ndị gwara ABS okwu gbasara ya bụ agụmakwụkwọ nke ha na-agụ na ụlọ akwụkwọ niile nke gọọmenti nwe na-akwụghị ụgwọ akwụkwọ ọbụla, bụ Maazị Joseph Okoro, kọwara na ya bụ ihe emeela ka mmụọ ya sie ike n'ebe agụmakwụkwọ ya dị, n'ihi na ọ naghịzi atụ ụjọ ma nne na nna ya ga-akwụrụ ụgwọ akwụkwọ nke meburu ya mbụ na omeghị nke ọma n'akwụkwọ ọ na-agụ, ma keleekwa aka na-achị steeti a, bụ Ọkammụta Chukwuma Soludo, maka ime ka ha na-agụ akwụkwọ na-akwụghị ụgwọ ọbụla, ya nakwazi itinye akụrụngwa niile eji agụ akwụkwọ nke ọma n'ime ụlọ akwụkwọ ha. N'aka nke ya, nwata akwụkwọ ọzọ kwukwara okwu na ya bụ ihe, bụ Stella Ugochukwu, kwuru na ya bụ agụmakwụkwọ nke ha na-emezi ugbu a na-akwụghị ụgwọ akwụkwọ ọbụla agbanweela ọnọdụ ya n'ebe agụmakwụkwọ ya dị, n'ihi na ọ na-agụzi akwụkwọ ya mgbe ọbụla o jiri chọọ, na-atụghị uche gbasara ụgwọ akwụkwọ a ga-akwụrụ ya. N'akụkụ nke ya, Maazị Onyedika Chukwudubem kwukwazịrị na ya bụ akwụkwọ nke ọ na-agụzi na-akwụghị ụgwọ akwụkwọ nyere ya aka nke ukwuu, maka na ọ naghịzi eche echiche gbasara ụgwọ akwụkwọ ya nke meburu o ji laa azụ agụmakwụkwọ, ma kpọkuokwa gọọmenti steeti a ka ha gbaa mbọ tinye ihe niile a chọrọ na ụlọ akwụkwọ ha, ka ha were nwee ike na-agụ akwụkwọ nke ọma. N'Awka, abụ m Chukwuemeka Modilim.